chakwalo so mmadụ ta afọ zugide n'onwe azụ sie na ụdị expenses dị n'izu nwa nwaanyị kịta ma ịgụ ude ma ncha ma ịkpa isi ma maintenance ma skin care ma ịgụ akwụkwọ dị n'ime ofu attach kịta bụ ego one mmadụ zụsie n'onwe ya pakeji sie ya ọfụma dị na ofu nnukwu ofu atụrụ na-anwụrụ ala nne ya ọfụma na-enwere home training na-amara the value for child na-adịrọ discipline ọbịa kpọrọ ya sị na ọ na-anụ marriage na ọ na-anụ di na nwunye before na-amụ ife na-emezi before na-eme 2 years 3 years of marriage fụzie nwaanyị ma nnapụsị ya ife o ji n'aka nwatakịrị bụ sakatan mgbe a kpenyere gị ka ịkụkatago nwaanyị ife wee buru apa wee bie n'ahụ niile ụfọdụ ụmụ nwoke chineke ya kpụ ụnụ ọkụ otoro na-enwere nne na nna gbagbukwa ụnụ ebe a bikos ụnụ edizavụrụ ụfọdụ nwaanyị ụnụ na-anụ yes ekwesịrị achịkọta ụnụ nchari n'ọnụ ewelu ntanta were ọkụ mụnye ụnụ na ntanta ụna ifuru ntanta ya iji eme amịma na ememan na-eme ha marriage ife iji eme need entitled for marriage ekwesịrị ịmụnye ọkụ bikos some of you ife ụnụ bụ nọọ bụ ekperi ma ụnụ enwere conscience that's ijide nwa nwoke ibe gị nnọọ iwere na-ekpo ntụ ị na-akụ ya ka tipa kụrụ pan ntị na marriage bukwa ya ebe a